Ana m ekele gị gị bụ nwafọ Igbo. Ana m ewetara gị ozi ọma anụnwa nke m kpọrọ ọdịnala na omenala Igbo. N'ime agba nke mbụ n'ihe gbasara omenala Igbo a, ekwuru m na ọdịnala na omenala jere dịka ofu ihe, mana ha abụọ abụghị ofu ihe. O nwere ihe dị iche. Gbaa mbọ ka ị gee ya ma ọ bụrụ na ị gebeghị ya. N'ime ozi ọma anụnwa, aga m akọwapụta ofuma ihe bụ ọdịnala Igbo, mee ka ngịwa bụ onye Igbo ghọta ya ofuma. Aga m ejikwazi ọmụmaatụ na ejirimara wee mee ka ngịwa bụ onye Igbo ghọta ihe bụ ọdịnala, nke bụ na mmadụ agaghị ejikwe ọdịnala Igbo ma ọ bụkwa na omenala Igbo wee ghọrịa gị ọzọ. Maka na ndị ọjọọ anụnwa, ndị na-eji aghụghọ wee na-aghọrị ndị mmadụ, wee na-eduhie ndị mmadụ ụzọ karịrị akarị n'oge ugbu anụnwa. Ọ bụrụ na mmadụ kpọkọba ofu otu, o nwere ike ọ bụrụ otu ndị ọgbanje, ọ sị gị na ya na-eme omenala. Ọ bụrụkwanụ na isi ya na ihe anụnwa abụkwa omenala ka ọ na-eme, ọ sizie gị na ọ bụ ọdịnala. Ọ bụrụzie na gị nwa aghọtaghị ofuma ihe bụ ọdịnala, ị kwetara ya na ihe ọ na-eme bụ ihe dị mma, na ọ bụ ihe ndị Igbo na-anabata. Ya mere nwanne m, gee ntị ofuma n'ozi ọma anụnwa ka ị wee ghọta ihe bụ ọdịnala Igbo na ihe bụ omenala Igbo. Ọ dịbụ ọdịnala Igbo, ọdịnala na omenala Igbo abụghị ihe ọfụrụ n'ala Igbo. Ya mere nwanne m, gbaa mbọ ka ịfụ na isonyere ofuma n'ozi ọma anụnwa ka ịghọta ihe dị n'ime ofuma. Ana m asị ka Chineke onye kere Igbo n'ụwa, onye kpụrụ gị n'afọ nne gị, ka o mee ka ịghọta ozi ọma anụnwa ofuma, mekwana ka ọ bara gị uru, ka isi n'ozi ọma anụnwa nwee ezi nchegharị wee baa n'ọdịmma ya, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nwanne m, achọrọ m ka ịmata na ọdịnala Igbo bakwaziri ụba dịka omenala Igbo. Ọ bụghị ihe ọfụrụ n'ala Igbo. Afọ ha kọwakwaziri ha ofuma. Ọdịnala Igbo ka o si wee dị, omenala Igbo ka anyị si eme ya. Ọdịnala Igbo dị ụzọ abụọ: ọdịnala nke jikọrọ Igbo ọnụ, ya na ọdịnala ọdịbendị. N'ime ozi ọma anụnwa, aga m eme ka ịghọta ha ofuma. Omenala Igbo abụghị iwu, onweghị nke bụ iwu, onweghị nke ga-abụ ọ bụrụ na ime gị mmadụ ejide gị sị gị ọ bụ iwu bụ na ị ga-eme ya. Mana abịazie na ọdịnala Igbo dịka o si wee dị, ọ bụrụ na ịjụ na ị gaghị eme ya, ị mara na ihe ahụ nke ị chọrọ imenụ na ị gaghị eme ya, ị bịafụ na ihe ọ wetara bụ na ị ga-ala azụ n'ihe ahụ ị chọrọ imenụ. Ya bụ na ọdịnala bụ ka o si wee dị. Ihe ndị a niile bụ ihe m ga-akọwa ofuma. Ọ bụrụ na gị nwa bụ onye Igbo chọọ na ị chọrọ ishi echichi, ọ omenala Igbo ka ọ bụ. Ị nwere ike ishi echichi ọ bụla gị chọrọ ishi ma ọ bụrụ na ị ruru ogo ya. Mana ọ bụrụ na ị chọzie ishi ya bụ echichi, a ga-agwa gị ka esi eme ya. O nwere ụdịrị ekike ma ọ bụ akwa, o nwere ụdịrị ejiji ị ga-eji wee shi ya bụ echichi, nke na ọ bụ iwu bụ na ọ bụ otu ahụ nke ị ga-adị ewee shibe gị ya bụ echichi. Iji maa atụ, ọ bụrụ na ị chọrọ ishi ọzọ, ọ bụrụ na a na-echibe gị ọzọ, o wee ruzie mgbe a ga-egbobe gị okpu, i wee sị na ụdịrị okpu oku anụnwa eji echi ọzọ na ọ masịrọ gị, i wee wepụta nke gị sị na ọ bụ ụdị ya ka anyị nwa chọrọ ka ị kpuru. Ị mara na agaghị echibe gị ya bụ ọzọ, maka na ọ bụ iwu bụ na ị ga-ekpu ya bụ okpu ọkụ ewee chibe gị ya bụ ọzọ. Otu ahụ ị ga-adị ewee chibe gị ọzọ, ihe a na-akpọ ya bụ ọdịnala Igbo, na ọ bụ otu ahụ ka o si wee dị. Abịakwazi na ala Igbo niile, ịchọ ọjị bụ ihe ndị Igbo ji anabata ọbịa na be ha. Mana abịa n'ala Igbo niile, nwaanyị adịghị awa ọjị, na nwaanyị adịghị awa ọjị bụ ọdịnala Igbo ka ọ bụ, na ọ bụ otu ahụ ka o si wee dị. Ọ bụkwazi ọdịnala Igbo. Ọ bụrụ na abịa n'ala Igbo niile, ji bụ nri ndị Igbo na-ejighị egwu egwu. Mba niile dị n'ala Igbo na-eme emume iri ji ọhụụ. Erimeri ji ọhụụ bụ omenala Igbo ka ọ bụ. Mana abịa n'ala Igbo niile, onye ọbụla zuru ohi ji agaghị ezobe ya ezobe. A ga-ataba ya ahụhụ, mee ka onye ọbụla mata na onye ahụ zuru ohi ji, na mmadụ izu ohi ji n'ala Igbo bụ arụ. Nke ahụ bụkwazi ọdịnala Igbo ka ọ bụ. Ya mere achọrọ ka ị mata na ihe ndị anụ kpọpụtara bụ ọdịnala nke zuru Igbo ọnụ. Ihe ọbụla Igbo na-eme, ile anyị fụ na afọ ha kọwakwaziri ha ofuma. Ọdịnala ka o si wee dị, omenala ka anyị si eme ya. Ya mere ekwezina ka mmadụ jiri ihe dịka omenala
ma ọ bụ ọdịnala wee ghọrọ ya gị. Ọdịnala Igbo dịbụ adị kemgbe Igbo bidoro. Ya mere ka mmadụ ghara iji ihe dịka omenala ma ọ bụ ọdịnala wee na-eme mpụ n'ọba arụ ka ọ bụ. Ya mere na ọdịnala ahụ zuru Igbo ọnụ bụ ka o si wee dị, adịghị agbagha ya agbagha. Ọ bụghị emume, o nweghị ọdịnala bụ emume. Ọ bụrụ na o nwere emume maọbụ egwu ndị mmadụ na-agba wee kpọọ ya egwu ọdịnala, ị mara na ọ ga-abụ egwu ncheta ọdịnala maka na otego ọdịnala dị n'ala Igbo. Tupu m na-aba na ọdịnala ọdịbendị, achọrọ m ka m kọọrọ gị akụkọ anụ. O nwere ofu okenye mụ na ya na-akpa nkata. Mụ na ya esighị ofu ebe wee pụta. O wee sị m na ihe a ọ chọrọ ịkọrọ m na ọ dị ọtụtụ ebe n'ala Igbo otu ahụ, na ọ bụrụ na nwoke na nna ya nwụọ, ọkwa nna ya, o wee bụrụ na o gbughịrị nna ya ewu maọbụ ehi, na ya bụ nwoke agaghị apụ n'iro ga gbuo ewu maọbụ ehi. Na ọ bụrụgodị na nna nwunye ya nwụọ, na ọ gaghị eje ebe ahụ ga gbuo ewu. Na ọ bụrụ na etinye mma n'olu ewu ahụ, na ya bụ nwoke nwekwara ike isi otu ahụ wee laba ala mmụọ. Ya bụ na ọ kwesịrị na ọ ga-egburu nna ya ewu tupu ọ ga gbuo ya na iro. Ihe dị otu a bụkwazi ọdịnala Igbo ka ọ bụ. Elekwazi anya ịfụ na ọ bụ ihe ziri ezi maka na a na-esi n'ụlọ dịba mma wee pụọ iro. Ya mere nwanne m, ọ dị mma ka ịghọta ofụma ihe bụ ọdịnala Igbo. Ịgọ mmụọ abụghị ọdịnala, ọ bụ ihe ofufe ka ọ bụ, nke ndị oyibo na-akpọ religion. Dibịa abụghị ọdịnala ma ọ bụ omenala, ọ bụ aka ọrụ mmadụ ka ọ bụ. Ekwube eziokwu ihe gbasara arụsị. Arụsị bụ nnukwute ihe ọjọọ. Arụsị bụ inyi ejiri mmadụ wee doo, were mmụọ mmadụ wee na-arụ ọrụ ọjọọ. O nweghị ezigbo ihe si n'aka ekwensu apụta. Onye ọbụla gị na-eje na arụsị amasị na aka ya dị ọcha, maka na ebe ahụ bụ ebe akwafuru ọbara mmadụ. Arụsị bụ nnukwute ihe ọjọọ. Ọ ya mere na ebe ga-enweta ihe arụsị bụ n'ime ịkpa, maka na ndị na-edebe ya nwu makwa na nnukwu ihe ọjọọ ka ọ bụ. Ụmụnna ka agbara na ihe ọjọọ ọsọ. Ọ ya bụ isi ozi ọma anụwa. Ihe ozi ọma na-ekwu bụ ngị chegharịa, were ndụ gị nyefee n'aka Chineke, lekwasị Chineke anya. Ọ bụghị mmadụ ji ndụ gị, onweghị onye ji ndụ gị na-abụghị Chineke. Onweghị onye pụrụ inye gị ndụ ebighị ebi na-abụghị ọkpara Chineke. Ọ ya mere akwụkwọ nsọ ji wee kwuo na Hebrews chapter 12 verses 1 and 2. O wee sị, dịka anyị nwere ọtụtụ ndị na-elekwasị anyị anya, ka anyị wepụ atụtụ njọ nke anyị yi n'ahụ dịka uwe, ma lekwasị Jizọs Kraịst anya, maka na ọ ya bụ isi ndụ nke anyị. Ọkwa onye nwa ga-eme ka okwukwe anyị zuo oke. Ya mere nwanne m, gbaa mbọ ka ịfụ na anyị nyefere ndụ gị n'aka Chineke, ka ị wee nwee ndụ n'ime ụwa n'ụwa, wee cherekwazie ndụ ebighị ebi nke Chineke na-enye ndị kwere na ya. Ama na ịghọtago na ụka ajụghị omenala, omenala ajụkwaghị ụka. Abịazie na ọdịnala ọdịbendị, obodo ọbụla dị iche iche n'ala Igbo nwere ihe jikọrọ ha ọnụ. Ọ bụrụ na abịa n'ala Igbo, ji bụ isi nri n'ala Igbo. Mana ọ bụrụ na abịa n'ala Igbo, enwegasịkwara ihe ndị ọzọ ndị Igbo na-akọpụta nke ha na-arụpụta n'ugbo. Enwere ji, nwee ede, nwee adụ, nwee igu, nwee ọna na ihe ndị ọzọ gasị. Ọ bụrụ na o nwere nri nke ndị be unu na-asọ, ile anya ịfụ na ihe dị otu ahụ bụ, o nwere ike ọ bụrụ na ị maghị maka ya, o nwere ike ọ bụrụ na ị nọgụ n'ụlọ wee too, ịbata rie ya, o ga-ebido nye gị nsogbu. Ọ mmadụ ga-ajụzi gị ma iriri ihe dị otu a, ewee sị gị na ndị be unu adịghị eri ya. Otu ahụ ka ọ dịkwazị, e nwere anụ dị iche iche ndị Igbo na-agbata na nta. Ọ bụrụ na o nwere nke ndị be unu na-asọ, irie ya, ịfụ na o nwere ike nye gị nsogbu. Abịakwana ihe gbasara ọdịnala ọdịbendị a, ọ na-enwekarị ihe kpatara ya. O nwere ike nwee ụdịrị ije ndị obodo ahụ gara na mgbe gara aga. O nwere ike ọ bụrụ na ihe dịka 400 or 500 years ago na o nwere ụdịrị ije ndị obodo ahụ gara. O nwekwara ike onwezi echetara ka o si wee gaa, mana ọ bụrụ otu ahụ ka o si wee dị kịta. Ọ bụrụ ya bụ ọdịnala ọdịbendị. Mana ọ bụrụ na ịbụ nwa Chineke nke nwere ezi nchegharị, ị ga-amata na Baịbụl bụ akwụkwọ nsọ kwuru na 2 Corinthians chapter 5 verse 17, ọ sị na onye ahụ nke nọ n'ime Jizọs Kraịst abụrụgo onye amụ nwere ọzọ, na ihe ochie niile agabigawo, na ihe ọfụọ abatago. Ya mere na onye otu Kristi
nke gbadoro ụkwụ n'okwu Chineke, ụdịrị ihe dị otu ahụ agaghị emetụta ya, maka na Chineke dị elu karịsịa ihe niile, karịsịa onye ọbụla gị, wee were ikikere niile nye ọkpara ya bụ Jizọs Kraịst, nke na onye ọbụla nke kwere na ya kara nwee ikikere karịa onye ahụ na-ekweghị ekwe. Ihe kachasị mkpa bụ ihe ị na-eme o ziri ezi. Ọ bụrụ na ọ bụ ihe megidere okwu Chineke, gị nwa bụ onye kwere n'okwu Chineke, ọ gaghị emetụta gị. Abịakwa n'ọtụtụ ebe n'ala Igbo, o nwere eke nke ndị obodo ahụ adịghị egbu. Eke ahụ adịghị agbara mmadụ ọsọ n'ihi na ha na-anabata ya. Ọ bụrụ na gị nwa bụ nwa Chineke nke e tiri mmiri Chukwu n'ime Jizọs Kraịst, ọ bụrụ na ịfụ ụdịrị eke ahụ, ị chọọ mmadụ nkọ, gbuchapụ ya isi, maka na Baịbụl kwuru na Matthew chapter 28 verse 18, ọ sị na ewerego ikikere niile, ma nke dị n'elu ma nke dị n'ala, nyefere Jizọs Kraịst. Ya bụ na onye ahụ nke kwere na Jizọs Kraịst, ihe ochie niile nke na-ezighị ezi abụghị maka ya. Nwanne nwoke na nwanne nwaanyị, ozi ọma na-ekwu, ngị chegharịa, were ndụ gị nyefee Jizọs Kraịst. Ọ bụrụ na ị bụ onye ọgọ mmụọ, ọ kwesịrị na ị ga na-ezo ya ezo. Ịgọ mmụọ abụghị ihe ọjọọ, ọ bụghị arụ. Ịchọkwana ya ichegharịa, nabata Jizọs Kraịst n'ime ndụ gị, bido jebe ụka. Ọ bụrụ na ị bụ nwa dibịa, ị kwụsị ịgwọ ọgwụ ọjọọ, maka na ọgwụ ọbụla gị nke na-abụghị mgbọrọgwụ na mkpa akwụkwọ iji wee gwọ mmadụ ọrịa bụ ọgwụ ọjọọ. Ya mere nwanne m, ama na ugbu a ịghọtago ofuma ihe bụ ọdịnala. Mmadụ apụghị ijizi ihe dịka ọdịnala ma ọ bụ omenala wee ghọrịa gị. Mana ihe ọbụla mmadụ na-eme nke ọ chọghị ikwu eziokwu n'ime ya, ihe ọ na-egosi bụ na ihe ahụ bụ ihe na-ezighị ezi, maka na eziokwu bụ ife, eziokwu bụ ndụ. Ana m asị ka ngịwa bụ onye gere oziọma n'ụwa, ka nchedo nke Chineke bụrụ nke gị. Gbaa mbọ ka ịfụ na ịkwụ n'eziokwu. Gbaa mbọ ka ịfụ na eziokwu na-achị n'ala Igbo, maka na ndị ọjọọ anụnwa, ndị na-eme arụ, na-aghọrị ndị mmadụ n'ihi ọkụ ọchịchọ nke ụwa, wee na-eduhie ndị mmadụ ụzọ. Gbazie mbọ ka ịfụ na oziọma anụnwa na imere ka o rute ikwu na ibe gị aka. Achọpụtara m na ọtụtụ ndị Igbo aghọtaghị ihe bụ ọdịnala Igbo. Ụfọdụ na-akpọgide ha omenala Igbo, ya ka o ji wee dị mkpa izi oziọma anụnwa. Yakwanụ ka o ji wee dị mkpa na ngịwa bụ onye Igbo ga-agba mbọ ka ịfụ na eziokwu dị n'ala Igbo pụtara ife. Ka ị na-eme nke ahụ, ana m asị ka Chineke gọzie gị n'aha Jizọs Kraịst. Gbakwazie mbọ ka ịfụ na ịpịnyere aka ebe ahụ ndị oyibo dere subscribe, ka iwe na-enwetakwu oziọma n'aka m. Ekwena ka mpụ na arụrụ ala chịa n'ala Igbo, kama mee ka eziokwu pụta ihe. Ana m ekpuchi ngịwa bụ onye gere oziọma anụnwa n'ọbara Jizọs Kraịst, kpuchikwazi mmụọ bụ onye ziri ezi n'ọbara Jizọs Kraịst, wee na-asị ka udo nke Chineke chịa na ndụ anyị. Nke onye na-eme dị mma, ka Chineke nọnyere ya, ya gaziere ya n'aha Jizọs Kraịst.